ụmụ nwanyị ọ bụrụ na nwoke gị na ya na-abọ na-akwụ bụ shuga dadi because ọnụgo nwanyị and ịma na ọnụgo nwanyị gị na ya na-abọ na-akwụ na-asị gị na ya ga-ahapụ nwunye na-asị gị na ya ga-ahapụ nwunye ịbụ ya nkịtị ka a na-ese etiri trap ka a na-ese etiri n'ofu mbọsị ọma n'ọnya so gị na ya na-abọ na-akwụ anọgide olu ofu mbọsị nwunye ya ma n'ọnya na ọ hapụla ụmụaka na-abọ wee na ka ọ malụ ma di ya ọ ga-eme isie so nwoke afọ wee sị gị move in ị ga-emove in na ọ chọrọzi and o mililie o ị ga-emove in ịlụzie itekiwezie care of ụmụaka na-agba afọ until o mezie ego gị nụbazie gị ị ga-emove in maka na story anyị kọrọ that lady move in na-edobezi ụmụaka na-aba afọ anya ịghọta na maka na the man ama nnedo nwufe anya then the man na-akwakọzi na nke o jee nụba daga ịghọta na mama fa na-ayọzi sikpanye ụmụaka ọjụ sikpanye ụmụaka ọjụ si na ụmụaka ga-anọ with that lady ị ga-ekwe batabe nwoke zụba nwa nwaanyị ọzọ ebe ịma dat na nwaanyị afọ na-ebe akwa na-ayọ osisi kpọnye ya nwa ya ejọ ị ga-eme nwunye ị ga-eme nwunye ụmụ nwaanyị mgbe ụfọdụ unu na-eme omume ga-abụ in future unu na-ata afụfụ ya unu ama ifebe akwa nwa akwa nne na-ebe maka nwa ọ na-agbawasị obi the most painful thing n'ụwa anụnwa bụ nne anapụlụ nwa ya ya unu fụ ka the thing si dị very painful ịma nne ya ọ bụgodo na ịchọ ịnụ nwoke afọ as long as na mama fado willing to take care of the kids allow that man ka o dunye mama fa nwa ọ bụgodo na o dunyere mama fa nwa gwa that man ka mama fa bịa na-afụ nwa fa maka echi o ịma na asị na ọkụkọ chi ụmụ amara ọsọ agba ọkụkọ chi ụmụ amara ọsọ agba o maka na o nwere nwaanyị ọ ga-abụ ọbụla ọ chọba ife ọ ga-eme gị ka aka gị wee pụọ n'ụmụaka afọ ịghọta ebe m na-eje allow a mother to see their kids allow a father to see their kids no matter what ife sọrọ anya na-ese achọrọ m ịma ife na-ese nọ ị nwere right ọsọkwa anya bụ na ị nwere that right ịkwụsị nne ife ụmụ ya ịkwụsị nna ife ụmụ ya na ọjọsialụ ifesọla unu na-eme mana ọkwa ifela ụmụaka bụ ife jikọla unu and it's for life until of abụla adult onye ọbụla nweziri ike decide onye ga-afịa na onye ama mfịa mana anyị nweziri maka na nwunye gị melụ ga ajọ ife ma ọ na di gị melụ ga ajọ ife wee dị na-aya afọ ife ụmụfa ọjọka akwa ọbụla fa na-ebe will come back to you believe me yes ọ bụrụ na onye afọ dị violent ọnụ onye afọ nwere ife ọ na-eme na-eme ụmụaka affect ọnụ nwere ụdị life ọ na-ebi ga-affect ụmụaka ya dana is a different case mana ọ bụkwa nọọ maka na unu na-abụ na-ese okwu ka ị weta anya afụfụ ọjọka don't do that ọdụrọ mma unu emelie na ọdụrọ mma ọdụrọkwu chukwu mma maka na ofu onye ada amụ nwa ofu onye ada amụ nwa mana ife onwe gị as a single mother today ọ bụrụ na papi ya sị na ọ chọrọ ụtụlụgbara ya jebe nke afọ dị iche mana anybody that want to be in the life of their children allow them I'm telling you more grace to you ndị be anyị daalụnụ ọ dị n'ụbọchị ọzọ